When you want a manual card, where's your location? Nine and a hotel. When you want a manual card, nine about Bambia. I go say in your car. Always you can move the card in your man. You can make a mother neck of Tiwara. Our passport was it. I'm card 5,000 hotel on 29,000 first. Name and walking my invite. Name everybody invite. Now so qua now your fans. Now your qua. When you want to move see what I get. Never will when I equal a car. No case ready. No matter Kaya. No everybody invite. Upon a you see, my big old weapon. I get into when you military. When you military, can you go organize? Never card move. On a bamboo, 29 of Bogala night. Banjaya Baloto. We are Pierre, I will in there. You better cheat a man in there. The idea, the young one, free of charge. 30. Only being well in Yapa. Jacobia, 31st, Jacobia. Here, secretly, what you about 3 days. I never pono. I never pay Golden Egg Hotel 3 decking. I never pay triple P 4 decking. A love go there. On first, I na buy those island. Macano's island in there. Jackie Vonaya na Saconal Wakon and Gavon Naya Bezo Canon Antevas, Igite Bobo or Balola Bobo. Young look on your Savoga, and when you go Mupulia. Allow you a cool down, allow Gego a joy where Gaputaki. Macano on your cool down or Murolo Nissi, and Moane Kuaka Madi. I'm Muku, on your band, them really. Nitabo. Some of them in Gita Bambobia, Bambobia, Cobanja Baloto, Coming Lewatari, Yabe Cover Madi, King Banero, Nayanam. Echenaka Madi calling. Although the Gibe, I are talking about I don't live on when I got me again. Kaiman Ogba was when I neighbor, cause us are found a log. Macanado. Macatumas all of us. Papa Manamu along 1 man, and no can now. Oh, can ya what they go? Oh, you will all go and we go, born in a medibia, Mukudia. Sumodoko and more than a block of mother. Oh, that though. Instead of, and not a Buyalia, only about that. Hey. Go Jadi, go Jadi. I am not a lot money for it. No, I can't go. Nice to say, Diablo one no mandala. If I bought when they say the Mandepatolon, and then I got Marigo, on your Zulu way, Nabali, on your Zulu way, Nabi Babello. Didn't you really in there? Mfiri logo bosa bi ye me ke ase e la wo kan je me maka na mu na yi mo ke wu na yi wa ye wu na kan ju abru mo ke je yi mo ke wu sumo de ola na eze na ege monte igbo bi igbo nko echi ya zelu o mo ba akwa ka akwa onye obala tro na ebu obala ola bo ogwu kari ogwu obula obala ola o kari obala ola obula igbo ke eje enyo za na eslo enwe igbo nko ona agwala mo na 2023 enwe ba ala agba aka no kite usigo o kwesi alo luo ka onwe ebe meputara eji agụ alo anyị na-emepe ofu no nya bụ 1 decking na-emepe 3 decking nya bụ hotel Golden Egg and Suite na-emepe triple P on 31st so you are invited ewo ni wona me wotala ologe mmanya o maka na onwere ndị nyere m mmanya nwe ndị ji ehi nwe ndị ji eburu webe nye nkadị mana ị na-anya akwa na-enwere ebe onye bịago obe m nya amaara iwe nkwu mana ọ bụrụ na ị bịa anyị ga-ana gị nne wuti nnekwu ibe ụfọdụ ka anyị ana nne wuti ebunu ụfọdụ ka anyị ana nne wuti ewi depend capacity onye maka na anyị ma ndị bụ ndị mana oluwe so iwewe na ogụbụ onye bụ odogwu na-efil na mụ kwesị iwetara gị kaadị iwewe na mana mgbe ị bịarute ya ama na akwa ejiri ụjọ wee biri
na kama ibere ya modo gwe ebe ike mee agbọrọ m oriri bịa rie bịa ṅụa ụbọchị ahụ ekwela ka akọrọ wa akọrọ kama ya bụrụ ya akọrọ mmadụ a adọrọ ụnụ mma onye ṅụrị arịbọ m ibe ọma eru ya na okpere nna ekpere ụmụ be m niile mbụ na ya alụ nke ka nke ahụ for next year ndị alụtabụ ụlọ ya alụta ndị amụtabeghị nwa ya amụta ibe abụ bụ mkpa o ya eme edebe na alụ na ịbụ onye ụka na mụ bụ dibịa echekikwa ma o nwere ike one side ọ bụrụ na m karịchasị maka na Naịjirịa o nwere onye mere ibe m mere na eji m anwakwụkwọnụ m a boy of 23 years wee dị nnekwutere ahụ ọ bụrụkwanụ mmụ alọ maka na o nwere ndị anyị panyere moto this year ndị anyị lụrụ ụlọ this year ndị anyị nyere ego kabaje jeje zọba onwe fa o liri nne one ka mma agụlala ọnya mana ibe anyị na-eme bụ ibe alọ bụ n'agụgụ anyị nya ka anyị na-eme so ndị niile m biri moto bịa n'olukwa ka o ji elu ka ụrụ bịa tinye aka ka esoro rụọ ọrụ maka na ụbọchị ahụ achọrọ ka mmadụ kwuo na orilo nri maọbụ na ọ tara anụ maọbụ na akwọrọ ya maọbụ na onwe ibe enye ndị ahụ na-enyere ndị ahụ ife mgbọrọ bụ oriri ọ ya adịrị gị mma see you that day 29 30 31st totally shut down o nwekwara ụzọ anyị na-ata anyị mana mbọsị anyị emepe nke ahụ bụ 2nd of December 2nd of January emere m mistake 2nd of January ka anyị na-agbanye ụzọ ụfọdụ nọ na-asịtagharị ọnụ kedu mana mgbe ị bịazi ka ịfụ ụzọ ọ bụrụkwa nke mbụ nlụ na nke afọ bụ nke abụọ na Disemba ka awọdụ ya na-arụ ya na Disemba ahụ enye mpe na January 2nd gbaa mbọ ka ị nọrụ ekwena ka akọrọ wa akọrọ ife mmanwụ mere erike a na-esiri Igbo dongo a na-esiri Igbo bongo na kama iwere ya modogwu ife ike mee ote ka m ji kwụsị eke maka na eke o nwee ike onye elute ose bụ ya abụọ na onye bụtara ya bụrụ onye abụtala ọma na ọ bụtala nke nga na-eme ile mana mmadụ a na-ahụrụ ya anya ijite bụ ọgwụ ọbara ọla bụ ọgwụ gbaa mbọ ka elute ka iwere anya ahụ wee bụ n'ote ka eji agwa anyị si anyị na ndị dibịa na-enwere ego iwe wee m wee jekwuru alọ bụ n'agụ mechibido ya ụzọ. This is Golden Egg Hotel na hotel Akwa tiwara. Anyị wọdụrụ ụzọ a ka taa ya na-efe ebe o jedere